Ndị be anyị ekene m ụnụ. Anyị na-ama ọkwa mmiri a bifo ọcha onye ọbụla arụ na ọ ya akakwa mma na maka na ụgani ya na-abịanụ etu a ka ọ dị n'oge nke ụmụ Israel. A na-ekwu na ụgani na-abịa, ndị furu ya mgbe ahụ fụ ya na-ekwu si kpakọba nri, ụfọdụ uwe ya abụghị ife. Ụgani bịa, ndị Israel wee ji igba ohu na Ijipt maka ụgani dịnụ. Etu o si dị na Nigeria today, ihe rere arịa ya arịtu ụnụ ajego anụ na akpa rice arịgowego to up to 70,000 naira, from 7,000 naira to 70,000 naira. Mgbe ọ nọ 7,000 naira onye ọ nọ na-eti mkpu, kịta ọ nọ 70,000, o nwere ozi onye ike dị iti mkpu. Ọ da akwụsịkwa ebe ahụ ka nọmba 1. Nọmba 2 bụrụ na ụnụ mara ma tomato ma onions bụ ugwu Hausa ka esi ebudata ya, and ndị ugwu Hausa achọpụtago na naira etigo, fa na-ebuzi ngwa afịa ha na-ebuje Niger Republic and other neighboring countries, most especially ndị a chụrụ ndị France na befa, ndị a na-egosi ha ike. So very soon tomato na onions ịgbadata be anyị ga-abụ thing of the past. Achọrọ m ịremind ndị be anyị na ife eji mmarụbu anyị before ugbo. Anyị na-egbute ugbo until laziness came in. I drop ugbo jezie na-eme business. Mana ana m arịọ ka onye ọ na-anachighị ya, maka na ụgani anyị abịanụ, o ya epute onye iru pute onye azụ. Ọsọ na ọ na Lagos ọ ga-eputugo because na ụmụnne gị nọ na village agụụ na-agụ ha, ị na-ego akpa rice 70,000 na-ebunarafa, ị na-ego ji ofu mba ji 4,000 5,000 na-ebunarafa. All these crops anyị na-eri onwere ozi nke dị now. Ọ ya ka ADU ji wee kwuo na ana niile do vacant for cultivation a ga-eput into use this time, this season. Any land anyị pụtara fụ that na onye ahụ akọghị ugbo, anyị na-enwe nnukwute nsogbu. Iwu abụrụ na ọgụ ya akọghị, ha ya somebody ka ọ kọọ ya, kwụ ya ụgwọ ijiri ego ịkọ ji, biko ka ọnụ ya akpụ. Let us go back to farming. Akọ na nke ihe ele ele, kọọ nke ihe eri eri, because na ọ bụrụ na ịkọta nke ihe na-eri na be gị, nkọta nke nye na-eri na be m, ndị akpọghara akpọghị n'afịa adụzie few people na-ego, the price amadụ too much. We can start it. Let us go back to farming. Let us bring back our culture, ka anyị nwee ihe nriju afọ. Hapụkwanụ business a na-eme, imecha business without food, o nwere ebe ị nọ. Ọ ya bụ ife anyị na-ama ọkwa ya. Kịta anyị na-ekwu etu o esi dịrị anyị mma. Very soon we are going to make it difficult that na onye nwere ana, ndị agbagasịrị ya ana agba ya fence, o nwere ife akọ n'ime, we break into that place, dị mmadụ ọkọba ebe ahụ. So ịchọ ka o mee, biko jiri aka kọọ nke gị. Ịkọcha ihe ọ na-ewepụtara di a, ịchọ iri eriri eri, ịchọ ile ele ka e nwee sufficient food. Ọkwa mmiri anyị na-ama ọ ka na-eru eru ozo ebere, mana very soon anyị ga-anụ ụda anyị. Ekenekwe m onye ọbụla.